what am I looking for? Say my God, it don't mess me up. He giving me you, giving you me. Opposite key fell like just so. Opposite key fell me just me. My baby, you know say you got love for me. Yeso ohaneze kene munu nkonye chilinya zelo katata maloge ma naloge bene solo bas na chivilos mak entertainment genti na okwa di okempa Chinedu Akabueze onye nka iji onowu we malu odogwu na United Arab Emirates Dubai ojoela we na akpokwara na eze ka papa no ele maka traditional marriage oge me na 6th of January nkaro 2024 nyabu mmemme ga amaite ma okwa 1 PM nke efifie venue ebo ya di wemme na Mr. Emmanuel Emete compound at Isioye Nando, Anambra East Local Government Area, Nima Anambra State. Echef kuna na mbosi ona mmebo on Saturday, 6th of January, nkaro 2024. Mbosi aka Chinedu onowu na Dubai, mbosi anwa ka ọ na-agba nkwụ ụkamaka adadi ọra mma na Nando. Ebe ọ bụ na isi abịa ilu rene na Okuzu Junction. Jụọ ndị keke na pepe maọbụ ndị ọkada ka ebe ị ga-esi wee gaa na Isioye Nando. Ọ bụrụ na iluo n'ebe ama jụọ ndị mmadụ ka ebe ị ga-esi wee nweta Chief Emmanuel Emetas compound. For more inquiries, call 070-60-766-498 or 081-5036-3269. Ndị kwadoro nya bụ mmemme bụ ezinụlọ Emmanuel Emeta and Mrs. Rosemary Emeta na ngwuru ezinụlọ nke nwoke bụ late Mr. Fidelis Akabueze na Mrs. Edith Akabueze. Both family in Anambra East Local Government Area, Anambra State. Chinedu Akabueze onowu na United Arab Emirates asị ọbelebe onye abịagbunye okelo na mkpukpu akwa na n'azụ ojije koleze okelo na nya koleze nya gweze na unu elugo dalụ dịka isi anyị nwee n'ọlụ dịka na-abịa ka Chineke gọzie gị amen.